Obi, the Igbo, the Naija, I be there. Ogene Kwoya, Peter Obi, Okomasi n'ala Igbo. Onye ji eziokwu aga, Obi ya dị nro. O jere Anambra, hapụ akara ọma. Akwụrụ ụlọ, o mebeghị mpa. Ọ na-aga eri nke ndị ogbenye, ọ na-aga ekwe okwu efu n'ime ọnụ. Akụnụba bụ nke ndị mmadụ. O si na Naịjirịa ga-adị mma ọzọ. Nwoke maja akparamagwa, onye na-eche maka ụmụ akwụkwọ na-ahụ ike. Ọ na-ekwu maka ọrụ na mmepe ka ndị ntorobịa wee olileanya. Obi bụ enyi ndị nne na nna, Obi bụ enyi ndị ogbenye. Mgbe o kwuru, obi anyị zuru ike, n'ihi na ọ na-efe Chineke na ezi omume. Obi bụ olileanya, Obi bụ ihe n'ọchịchịrị. ka anyị soro ya jee ije, ka anyị wulite anyị onye ka anyị chọrọ. Onye ga-eweta mbe, onye ga-eweta mmepe. Obi bụ nke anyị, Obi bụ ihe anyị. From market to campus, aha ya na-ada. Integrity ya siri ike, odigi ya da. From east to west, north to south, ịmadu niile na-eti mkpu. Obi for house, ọ kwụsiri ike na mmefu ego kwesịrị ekwesị. Ọ naghị agba aka n'ụzọ ojoro. Osika anyị wee oruru ala, ka Naịjirịa bụrụ ebe anyị ga-etu ọnụ. Mgbe ndị ntị ọ gara, ka anyị hụ onye nwere ezi obi. Obi bụ nwoke ji ọrụ. Obi bụ onye na-eche maka echi. Anyị achọghị aga ma ọ bụ esemokwu. Anyị chọrọ udo na ọganihu, na ụmụaka na ndị okenye. Ka anyị kwado Peter Obi. Obi anyị na-akpọ gị, bịa duzie anyị. Ka anyị gbanwee akụkọ, ka anyị bipụ ka dị n'ihu. Obi bụ nke anyị, site n'Igbo ruo Lagos, site Kano ruo Port Harcourt, ka Ogene Kwo o ji abịa kama piano ga.